EZE-ANA Ugochi tubelu. Odinana oraifite. Igade. Odinana bụ eziokwu. Odinana bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọmalịcha eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọmalịcha eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA ga-adị, Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwụanwụ chacha. Ndị okenye dịga anyị o, front and back yo. Ndị ochie dị anyị o, front and back. Fada asị kara aka, ori ụmụ Igbo si anyị abụ nke anyị na nke ha ka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, efekwa chọọchị fa. Ọ bụrụ ụka bịakwa, mmadụ Ugochi tubelu ekweghị ekwe. EZE-ANA sị na ọma mme. Ọdịnala ọma nwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa uwe. Ọdịnala ya dị. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma nọ. Ekele gị m ụlọ Prince Ike. Ụtụtụ ọma. Kedu ka ekesi anya ahụhụ na mba Ghana? Daalụ. Ekele gị m ụmụ Igbo, ndị nọ n'ọrụ na ndị nọ n'Igbo. Ebe ọ bụ na onye nọ na-anụ onu anyị under the influence of our voice, anyị sịrị ọmaka mere ụnụ niile. A sị na chitata bụ afọ ya pụtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. A sị m na akakaka anyị ama anyị na jijiji anyị ama anyị. A ga-abụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Oraifite dị na Anambra steeti. Abịakwa n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụnwa na-anọ n'isi ya. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa, anyị ji Airtel airtime and Glo airtime. Anyị bido anyị ga-akpọ Airtel, anyị mesiwazie anyị kpọọ Glo. Nke ọzọzi bụ ọkwa dị mkpa, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Nọvemba ga-ebido na Nọvemba 6th, last for 14 days. Na Nọvemba 19th anyị chịkọta ya, gbuo eburu, gbuo achụ aja dị iche iche mee saraka. Ọ bụrụ na ịchọ ka isonye na aja abụ aja mbuli elu, aja pụta ihe. Ịchọ isonye na ihe ị ga-eme bụ ịchatị m na WhatsApp. Ndị na-esonye na ya mbụ amadugo ka esi eme. Ịfọwọdụ ya 3 prayer request, ime donation token to the account. Afọwọdụziere gị details ị niile. Maka ndị ọ bụ taa bụ izi, etu ihe esiwe chatị na WhatsApp, inweta other details. Ihe gbasara ya bụ 0805 78 37672. I repeat, 0805 78 37672.
ụtụtụ ọma a sị na ọma ka mere anyị niile Ugochi tụbara na temple ọkwa dị mkpa ụbọchị Wednesday wụ ụbọchị anyị ji ekwubi okwu n'isi ndị friends of the temple ya na n'isi ndị niile anyị na-alụ n'ọrụ all over the world. Sunday wụ ụbọchị counseling mana mgbe ọbụla ị na-abịa whether Wednesday or Sunday let me know kedu shọ na-ebu ukuru gị maka ana m like ndị niile bịa na bụrụ ndị mma nwee ike ifu for counseling or whatever. Ịgba afa anyị na-agba afa kwa ụbọchị na-arụkwa ọrụ mmụọ kwa ụbọchị distance abụrụ ịbarị ya n'afọ anyị na-agba maọbụ n'ọrụ mmụọ anyị na-alụ. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ gịnị bụ ọfọ, kedu ihe ọfọ stand for, all you need to know about ọfọ na ụdị ọfọ dị iche iche nwere. Daalụnụ, ya bụ isiokwu anyị n'ụbọchị taa. Ka m bidogoro na gịnị bụ ọfọ. Ọfọ bụ symbol of authority nke bụ ejirimalụ nke eji wee kwubie okwu n'afa Chukwu okike nke pụrụ ime ihe niile, nke ndị nna nna ha ji kwubie okwu, nke ha kwenyekwara na ya were ekwubie okwu. Ọfọ is a sacred tree. Echefuna na the elements a na-akpọ the herbs ndị na-afụ maka the trees and flowers bido osisi ọfọ. So ọfọ is a sacred tree. So for you to use ọfọ, it must be somebody that believe in natural laws and natural forces. Ka nkọwala gị, o nwere ọtọnọ ndị mmadụ na-eme n'ụbọchị taa maka na eriri ndị mmadụ rie ha front and back. O nwere ọtụtụ family welugoro ọfọ ha je tufuo, replace here with the Bible. I can tell you for fact that what you people are doing is arrant nonsense. I can tell you for fact that you doing so is an abomination on its own. Abominable act. Ọfọ and the Bible does not have anything in common. Yes, let me tell you, Bible is a distorted work of man that has nothing as natural attached to it. Bible is printed by printers. Currently, some Bibles are printed in China. So, he has no natural link with natural powers attached to it on his own. Naturally, it remains a book. Yes. So, ese ka iweluye Bible will replace ya ọfọ unto say no na ejoka. My brother, it is on front and back. Everyone no. It cannot save. Ọbụrụ were ọfọ ndị nna unu je tufuo, si kunu were Bible replace ya as the Bible word of God. Nwanne, you're your own. You got already here with God. But when you got a God, you dare not desecrate the words of your forefathers. And even that your Bible taught you how to respect your father, your parents. Can't go way to go. So you cannot tell me that you're obeying God. Why you disrespect your fathers, your parents with impunity? So Ofo is a natural tree with natural forces attached to it. The way the Almighty created it. So Ofo on his own has natural powers embedded in Ofo. Ofo was a symbol of authority. Ofo is a symbol of authority that has to do with natural forces. And when the elements now control that tree called Ofo. Ofo Abroku is a sacred tree. Ofo
Obro ihe mmadụ na-anọkịta ji aka akụọ, ọ na-adara onwe mmụọ, the entities of powers. They are the ones they choose ebe ọ ga-ada. So onye ọbụla na-asị gị Ofo and the Bible are not the same. So you can't use this thing to replace this. You can't. Because Ofo is a natural symbol of that created by nature. But the Bible is work of man. Yes. It's work of man. That is why Bible has their authors and the people that own the right. You cannot just go and start reprinting King James Bible without the concept of the royal family in England. You cannot just print Catholic version of Bible on your own or New American Bible. These Bibles have their people that own the right, and the people that own the right own the entire content. They have the right to alter, change, and do anything, add and minus. So, proof. Ọtụtụ family niile jegoro change your offer her with the Bible. How far? Nke bụ eziokwu bụ na ọfọ onwere ka ihe esi wete. So, ichange ya with Bible ngoro ọtọ nọ onwe ya. Ịghọtara ya? So, ka m batazie n'ihe bụ ọfọ. Ọfọ wu a tree. Gwanwe na abịa na ya bụ ọfọ enwelu mgbọrọgwụ ọfọ, then nwee akara ọfọ, that is the branches. As we all know that you cannot compare the roots and the branches. Even though osisi the root is stronger than the branches. You got that? Osisi ọfọ nwere obodo ebe nwere ukwu ọfọ achara acha. Enu ukwu ọfọ achara acha bụ ọfọ as a secretary. Enwe aka dayi, enwe onye nchụaja na nya bụ ukwu ọfọ. Eneghị anya o nwere ike ịbụ onye nyawa ọfọ nọ n'anị ya. O nwekwara ike ịbụ onye obodo wepụtara ka ọ na-agụrụ nya bụ ọfọ. Ọ gara atụ nzu na nya bụ ọfọ. Ọ ga-atụ nkwụ ọka, ọ ga-awa ọjị, ọ ga-egbukwa anụ na nya bụ ọfọ. By such acts, that ọfọ anwa, ukwu ọfọ anwa adịgo sacred. Maka na activate go naturally. O nwere the herbs, o nwere the entities of powers, elemental business, so those secretaries on their own. Yes, name them the ọfọ, the ngwu, the Oji, and the apples and rest of them, all the secretaries, yes. On their own, the elements are with them. You know what I mean? And they live there. Then they did abata. So then, but for you to activate them, you understand? For you to activate them and dedicate them, you have to perform blood sacrifice to it. By then, Oblugun Achagir, they are like reawakening and reactivate those entities and the elements there. Odinana Ugochi to know that them by Wuruku emigrate activate more of upper white activate here. So you talk about Uku for Amo Ani activate here, Busari over. How do you activate it? Now, for any reason, about the Chorokabia were offer from Uku offer. The Akajo for Gawagi Hige with her. He were already offer. Mbana Suno, Osinetu, this the make her. On where be as soon as you would do with Aji, with Oji, with Amaya, where be ye or singing year with a Okoko. So you all know what you with that. No one know where to see Chaya bag, a magic organs you were 1 year getting for a war for. I can't say I can't walk with it. Notaria? And then what I can offer with those ones that we set up on the light. When you can use that for your personal offer and rest of them. But to follow some or for Nukumo, the best will Kimboro. Now, forget how of Acharacha. Of Acharacha, dying after when you get Nuku State, my boy state. Patachaya,
akara ọfọ dapụrụ adapụ butie n'ime ahịa ndị a niile bụ ọfa achara acha. So ọ bụrụ na ị chọọ iyuzu enu ịma na ihe iyi ebu ụzọ mee bụ ịbịa enwe ihe eji anụcha ọfọ. Yes, eji anụcha ya ka ọ ya wuo nwa ọrụ akwụ mmụọ ọrụ akwụ mmadụ dịrị ya ka ọ pụọ ejuchacha ya maka na ịma na osikwe aka fere aka ndị mmadụ ọtụnọ dị n'aka onye ọbụla metụrụ ya aka. So ihe emezi ewu ịbịa na in that case ịma na ihe eme bụ ịnụchacha ya ibido gbuwezieri ya anụ. Ị na-egwuziri ya anụ were na-ekwubi okwu na-egwuri ya anụ over time ọcha can take longer time depending on the spiritual vibration of the user. Mana ọ bụrụ na nke achịgoro acha already iwere gị anya ọ dịghị activated immediately. Abịazie n'ọfọ enwere ọfọ okenye that is obodo ụfọdụ like exactly ọfana na-abụkarị ọfọ okenye. Okenye nwere ike ọ bụrụ family nwere ọfana ngwuru ịma na the eldest in that family ga-ebu dị ọfọ. Yes, diọkpara ga-ebu dị ọfọ. Ọ bụrụ na ọ dị ọkpara unu bụ ọfọ unu ịma na ọ bụrụ na ị chọrọ ka ọ godoro gị ọfọ igotara ya nnekwu ọgwụ gotara ya oke ọba gbara nnọọ ihe chọrọ igotara ya ma ọkwa na ewo dipendịrị ihe chọrọ ihe ịkpọọ ya o bupụta dị ọfụ na o bupụta ọfụ ahụ aga awacha ọjị ịyọọ ihe ị chọrọ ogbuoro ụja wa ọfọ gbucha ọfụ awa otie onye wa ọfọ na ya ọ dịle unless gwa ọnwụ na okenye unu si na ya adịrị interested then onye ọzọ nwere ike iteke ụba. Then enwere ọfụkwa ọfana ngwurugbo like ọfụ ụmụnna ọfana like clan ọbụla na-enwe ebe a dọrọ ana clan ha ebe a na-ana agwa ana ukwu maka na ana isi mmụọ. Enwere ike ọ bụzie na enwere onye clan ọ na nwere ike mana o nwere ndị nwe emebisigoro nke ha. Yes, onye ahụ kwesịrị ịbụ onye nwe okenye katakpata na ụmụnna ụlọ na ga na-ebu dị ọfọ okenye ọfana. Ọ bụrụ na ọ nwere ndị nọ na vileji ahụ adị aga n'iru ha nwere ike igoro ọjị ma ọ bụ nkwụ jekwa onye bụ ọfana ka o belu ha ebere n'ihu ala. Ma ọ nwaanyị obodo ahụ nụrụ di na mba amụtara nwa nwekwara ike iwere ihe ọkụkọ ma ji ma ihe niile ma ọjị wetere ya ọgọrụ ọfọ n'ihu ala. Ọfana obodo na-awụkarị okenye na-ebi. Then enwere ọfọ dị iche iche. Enwekwara ọfọ emere ngịrị a gwara ngịrị ọfọ awụ ọfọ individual ọfọ iji wee jidere enu na ọfọ na onwere onye metọrọ and before ijide ọfọ emere ngịrị dị sure ịbụrụ onye na-agwọ ọgwụ ịbụrụ onye na-echere mmadụ ihe ọjọọ jide ọfọ emere ngịrị onye sizie ka o chere ihe ọjọọ da ọbụ ya na ọfọ awa adị egbusa nke ọbara so nzu na edo na ụgwọ nke ya atụrụ ya ịghọtara ya. Enwekwara ọfọ Eze-Ana like mụnwa personally enwere ọfọ Eze-Ana mụnwa ji mgbe echiri m Eze-Ana. Ọfọ Eze-Ana bụ ndị ikwu nne m. Yes, my mother people ọhụrụ wetara m nyawa ọfọ mụsị nchiri Eze-Ana. Ọfọ a dị bụ ha wetara ya wuchi ụmụ ọkụ. Now ụmụ ọkụ bụ ndị na-akụta ihe ọma. So ọfọ ahụ ha wetara m ọfọ na abụ ọfọ emere ngịrị ọfọ a na-ebuso ọbara. So ihe mmeziri bụ ọfọ emere ngịrị anwa dị n'ubi. Ị nwere ike ije wee jee ikpe na-akpọ ọgwụ n'obodo ikwuchi okwu ikwuo na gị nwa m Eze-Ana na ikwuo n'eziokwu niile ịma for the land itie ọfana. Onye chọzikwa ikpe ya kwelu onye achọrọ ikpe ihe onye akịta ya nwere isi eme gịnị ụna dike na-abalị wee nara onwe. Now mana ọfọ nke ọzọ ọfọ nke a na-ebuso ọbara ọfọ Eze-Ana nke awa ọfọ nji eje n'ihu ana wee na-agwa ara okwu na uru udo amechina that's my clan. Nchọ ebe a chọrọ ịkpọala ma ebe a chọrọ ime ihe ndị ọzọ gbata has to do with ana asị Eze-Ana. Enwekwala ọfọ ndị mmiri. Yes, o nwere obodo ụfọdụ na etu ha si wee strọchọ ihe gbasara mmiri ha nwa aka ji ọfọ mmiri. Yes, obodo ma maka ya ịghọtara ya. O nwere ike ọ lụọ ụlọ close to the stream or whatever ụdị ọfọ adị. Then enwekwara ọfọ alụsị that alụsị dị iche iche. chief priest alụsị ọbụla ga-enwerịrị ọfọ eji ekwu okwu na ya. Then enwekwara ọfọ ndị Igbo. Yes, enwekwara ọfọ ndị Igbo. Enwekwara ọfọ ndị Igbo.
enwekwara ọfọ ndị ichie nwoke na ndị ichie nwaanyị daghị ijekwa na obi Eze-Ana anyị nwere ọfọ ndị ichie kwụsị anyị ji egburu ndị ichie anọ some days back ejikwa m ọfọ ndị ichie wee jebe na obi ndị ichie wee gburu ha anọ so ọfọ dị many yadago so o dipendere ihe a na-ekwu maka ya anọ ọfọ a ka ndị oyibo emuletịrị mgbe ha bịara be anyị fụ na anyị nwere symbol of authority ọfọ eji ekwubi okwu wee deme ihe a kpọrọ mes ma ọ bụ kpọọ ya judiciary hama ma ọ bụ ihe eji ekwubi okwu ọfọ a bụ ekwubi okwu na court judge ekwuo kwubi okwu hereby before based on evidence before this honorable court he hereby declare so and so here that sound vowel sound nwere ihe ọ na-arụ dị spiritual o gosiri na egwubiere ya ọkara ọnụ mmadụ ọnụ ya etu a ka ọ dịkwa na mes ndị National Assembly ọ bụrụ na ha na-enwe meeting ọ bụrụ na mes is not there ọ dịka ordinary gathering or house committee ka ha mana ọ bụrụ ha na datị na anwa dịghị anya ya ịmalụ na ihe ọbụla bụ ihe ọbụla ha na-ekwubi dị legitimate ọ bụ house business ọkwa ọfọ a wụ something like ihe Moses used staff of office mgbe a sị na ọpụta na dịrịsị wee konye ọfọ mmiri wee kwa ha wee gaa then enweziri ọfọ dị iche iche ọfọ ngwuru dị enwe family ụfọdụ nwesịrị ọfọ ngwuru like na be m enwere m ọfọ ana ngwuru awụ ọfọ nwere ike ha ndị nwa m ọbụla especially ọ bụ na ọ dị ọkpara akpakọrọ ọnụ nwere ike inye ya ọfọ asị ọfọ okenye ugwu then onye mme n'ezi ọfọ ndị ọzọzi iwu nwere ike iwuzi nwa m ọbụla wụ my successor ndị my ezumezu choose so ọfọ ngwuru a ka m na-agwa gị contained like let me give you an example ụbọchị m maara ọ na-atụ sị na my grandfather was a rich man and also Eze-Ana title o chiri Eze-Ana Ugochi Ebuo o chiri ọzọ Eze-Ana Ugochi Ebuo that onye ahụ and that man happened to be my onye ụwa now o nwere ọfụ a gwara m na o nwere ọfụ o nyere my father that ọfụ abụọ ọfụ ọkpụtọrọ ọkpụ that is ọfụ ndị nna ndị tụrụ nta na ngwu ji wee kwubi okwu dịka echefuna na mgbe gboo na ndị nna na-agbachi ikpe ekpere ọsị na ya na-aga ọfụ ka nwa ya kịa ha na-aga ọfụ ogologo ndụ na-arụ isi ike ha na-aga ọfụ ọmụmụ ha na-aga ọfụ ihe ọma na-eme na be ndị ọzọ ya mere na be ha ọfụ ọma niile anwa longin niile anwa good wishes niile anwa ebumnobi ọma niile anwa ndị nna gị ha nwelụ na ụmụ ha ya aka ha na ụmụ ha ga-edu ude na ụmụ ha ga-abụ ndị a ga-eji ama all of them are contained in that your family of maka na okwuchi okwu anwa owere tiere like mụnwa ọfọ abụọ ọfọ ngwu and maka ihe na ọmụnwa onye aka ji ọfọ ngwu na-arụ dibịa mgbe ịlụrụ mmadụ ọrụ mgbe egbupụtara dị ọfọ anwa ọfọ ndị ọzọ ma ọfọ ndị alụ dibịa na ọfọ ndị ọzọ wepụta ịnọkarịa mkpuchi okwu mmechi ofe ana onwe sound ọ ga-eme si ofe ana ije that ihe abụ n'okwu ekwutatara ana gba aka ebe onye ka eji tiere ana eji akụ ọfụ na ana bụ na-ekwucha na-etu aka ọ ga-esi wee si ana bụ isi mmụọ onye gba aka ebe ịkụ ofe ana ọtara ya so mgbe ị mere etu a ịkarịgo ana ala ka ọ bụrụ witness so ọfụ a bụ ọfụ ndị nna gị ji wee kpee ekpere gaa ọfụ maka ọdịmma ngwu generation na nke ịnọ na ya ịbụ representative mana ime ya nyigba na-eriri rie front and back vat egwu a nji abata thanks to my good friend Stan Okolie the legend si compose that egwu na egbe a na-eriri rie front and back maka na ịmara uru that ọfụ anwa ekpere niile anwa ndị nna gị kpere all of them are contained the letter of form, that staff of authority, all here that your office stand for. A man can front and back for any reason. You will work to for we were off our way to four. You open Abuna need to follow
ngozi niile, ekpere niile, ebumnobi ọma niile, ọfọma niile ndị nna nna gị ha gọrọ wee wishie na ihe ọma ga-emere agbụrụ na-abịa n'elu, agbụrụ nọ n'azụ, agbụrụ na-abịa n'ịmakwa ihe bụ ndụrụga ndụ. Ndụrụga ndụ bụ nwa amụta ibie nwa, ibie amụta nwa, nwa amụta ibie, ibie amụta nwa, nwa amụta. Ndụrụga ndụ control, life without end. Maka na ọnya ka igboro dị tụfu ịma ọ na-eriri rie front and back. Iwere ọfọ contain ụdị ọgbụgba ndụ ihe eji wee communicate with the land wede ejetufu ịma ọ na-ede mma. Ọnwụ na ịdị mma si mee ihe niile a na-eme mmadụ maka na onuhu ga-ebu eriri eri. Ịma ọ na mgbe ahụ ịtụfuru ọfọ a na ịtụfuru family wealth na ebumnobi ndị nna nna gị ha nwere maka ụmụ aka ya amụta n'ihu n'ọnya ka ịtụfuru. Ịma ọ na onye kpọọ ọba ya mkpọkọrọ ewe gbata obi were kpaa ahịhịa. ịmara nwa nọgọ ngwa Ogbuefi EZE-ANA Ugochi tupu mere family. Nna m so were ọfọ ngwurube anyị jetufuru. Ọ gwara m ya mgbe ọ na-akọrọ m ya ihe ejiri meri n'ụka, mana emechara nyawa ụfọdụ mere nsogbu. Ngwurube nna m ha bụ great nna nna anyị bụ great man rụzie ebe ha ga-eji na ama amụ. Ihe anyị na-enwe wụ rise and fall. Ifu ndị jechara obodo, one of my brother now anọgo obodo ewe for over 10 years. That is my cousin. Mana ihe niile awụ dịtụ na-emedoro ihe dịra maka na onye ọ na-ejewa alụ ka including my humble self before then. Mana anyị kere ego Chukwu na ichigatago mpịawazi wee dị gaje na mụnwa wee dị restore that ọgbụgba ndụ ahụ ọfọ ahụ. Ọfọ a ka restore family wealth bechigawas. Ife ọma na-eme anyị gboo n'ihu anyị bute mgbe anyị gboo na-aka ebute mgbe anyị gboo n'aka na ebute mgbe anyị gboo n'aka ebute. Family a na-ene anya ọdịda ife ọma na-emesi. Ego na-abatazi, cash na-abatazi, ụlọ elu na-abatazi, akụ na-abatazi. Ịghọtara ya? Because we restore what we destroy. Let me tell you, if you don't restore what you destroy, believe in me, you have destroyed your family future. Ọtụtụ family eriri ụlọ eri. I thank God ọtụtụ ndị mmadụ echi gatara. One of my relatives, ebe nso nne nne m nwere nwa dị ya. They came to me some days back. We restore had your ancestral offer. Yes, on Namoche. That is, ever my mother will marry and I say, so my mother will marry and have book and easy. But I have good of them. Have a go. Then I get the opera the most senior. I watch you, so I'm very happy. And I can tell you for sure. And that will find one watching. Or take the both step or watch. I can tell you from now to the next 12 months. Therefore, that family will start changing for good. I just want to hear my word. From that time, how much you offer? The next 1 year, you are going to be enough. So, when what you offer the band now, if I'm a man, the cast, but I'm a and you go better. And you go, if people are not jealous of you, you have not started. People will be jealous of you. But how more no family 10 they destroy. Ihe bụ the ọgbụgba ndụ jikọtara ọgbụgba ndụ na ekpere niile ndị nna nna ha kpere etufuru ka restore. Never you destroy what you cannot create. Ọ bụrụ na imerie na amaghị ama ịdị mma ịpịa 12. Mana ebe ọ bụla ichigatago ịbịa ka anyị gwa gị alụ gwa gị etu ị ga-esi mee ka ị restore ihe mebiri emebi. Na ọ bụrụ na inwego obi tiwara etiwa na obi gwepịara egwepịa. Abụkwa na ọkarịkacha ọka ị bịara forget it. Mana ọ bụrụ na inwego obi tiwara etiwa na obi gwepịara egwepịa bịa ihe mmụọ EZE-ANA ga-enyere gị aka. Restore your for maybe na good band. No, only this is sincere. If you are not sincere and you are not determined, please go away. But if you are destroyed, if you are sincere and you want to replace that your family, come, I will help you. That if you did not restore it, forget the earlier. Note, you cannot destroy what you cannot create. Even my father that threw it out. What you wear matters you would be in there, you want to make him a chargeable soup. There's a bone is York. But I'm more than a very married, the moment I'm was with the restore. So, Bruno would take it beyond the Reaka, he restored that your family. Powerful. Okay, boy. Please note to your own. Never you destroy what you cannot create. You cannot create what is beyond you, what has been in existence before you. Why must you bend on destroying it?
You are destroying your future. Akola ya ako makalo Esau and Jacob. Etu Esau ji wee were because of porridge were lay right here. It will kiji because of neriri n'ụka. Be right here. Ọ for any reason, you are not sure, you are not ready. Makaneri front and back to attend to those ancestral stuff, those monuments, those sacred things and objects in your family, those sacred symbols and altars. Please avoid them. Obi, don't pull down, Obi, don't pull down off. Don't destroy your offer. Don't call Ofu in the name of pastor or man of God. He also boy. Call maybe the secret in your family and call the ancestors' names. When you call me, I'm poking. So you can tell that was all. Try your key restore for family. Come on, airtime age. Airtime age for Airtel is 07 19 16 83 02 21 04 61. I repeat, 07 19 16 83 02 21 04 61. Let me go for the last time. 07 16. Sorry, 07 19. Sorry, 07. I repeat, 07 19 16 83 02 21 04 61. I'm going Glow. Let me call Glow 2. 31 32 39 67 96 87 55 2. I repeat, 31 32 39 67 96 87 55 2. Let me call for the last one. Last time. 31 32 39 67 96 87 55 2. Like I said, I can't idea sorry my fans. If it's not network you are using, please I'll let it be. People that will watch this video in video will copy it. And again, or people that will watch it later today on YouTube, we take it. If you must send it to somebody, the person must be my fan. And let the person do it herself or himself. Now, what I give him to Basalo for. Echefuna, nwere ike inwe ọfọ chi gị ma ọ bụrụ na ị kpọtụrụ chi gị n'obesi nwere ike inwe ọfọ chi gị. Yes. Then ịnụ gị nkwu gbasara ọfọ dị iche iche. Nke ọzọ, nwaanyị nọ na nsọ a na-emetụ ọfọ aka. Ọ bụrụ na nwaanyị nwere ọfọ, nwaanyị nwere ike inwe ọfọ, yes. Mana ị nọ na nsọ, you stay away from it. Yọtara ya? Ya gazie. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ekwubie m okwu gọọ ụfọdụ isi ndị niile viewers all over the world, ndị niile nọ under the influence of our voice. Si na distance ama awa ebara ya, na-ezugbo ka ama awa ebara ya. Si ka ihe ọbụla nwa ogbochi n'ụzọ ụlọ. Let them vanish. Let there be light. Let there be upliftment. Let there be breakthrough. Let there be liberation. Ekwubie m okwu si n'isi unu niile ndị na-esonyere anyị na bido taa wee ruo 31 December. There must be tremendous change in your lives. Na ihe ọbụla bụ ogbochi n'ụzọ gị, let them vanish na Chukwu Okike pụrụ ihe niile. Onye ike niile si n'aka ya abịa. Inwe ajụjụ na nkụzi anyị kụzi taa, ma ọ bụ na o nwere ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo ịchọrọ ịjụ, send alụ meseji na WhatsApp. Aga m enyere gị aka 0805 7837 672. I repeat, 0805 7837 672. Ya gazie unu. Isuru
Chineke zuru kemgbe Chineke zuru kemgbe onye na-eme mma zuru kemgbe onye na-akpọrọ zuru kemgbe osikwa kirite ya zuru kemgbe Chike ndị ọnọ mmụọ zuru kemgbe Chike ndị mgbochi zuru kemgbe Chike nna nna ya zuru kemgbe onye na-eme mma zuru kemgbe Chike dị mma zuru kemgbe Chineke zuru kemgbe Chineke zuru kemgbe. Ọ ga-adịkwa ụdị oge a echi niile by 9 AM echi niile bụ Sọnde. Na-echa vidio atụsara ya ndị ọzọ ya gazie ọfọ.